Ya wụ enugwu a na-ekwudo okwu maọbụ ọkụ mmụọ a na-ekwu okwu ọ pụta na ọkụ mmụọ dị n'ụwa enigwe dị n'ụwa ọkụ mmụọ dị n'ụwa mgbe iji apụta fụ onye na-ata afụfụ ụtụtụ ọ na-atọfa kwa ụtụtụ ọ na-epe nkụ kwa ụtụtụ ọ na-atụ akpịrị ihe o ji egbu onwe ya ewuzi onye nọ n'ihe a na-eri pọtọpọtọ gburugburu onye ahụ anụ ọ nnukwu afọ ka ọ nọ n'ụwa ọ mgbe ọ nwụrụ ọ bụ ọgaranya. Maazị biko onweghị nwere ike ịkọwatara anyị ihe gbasatara iyi ụwa onweghị ihe nwere ike ịkọwata na ya nụ maọbụ asị na mmadụ lọrọ mmadụ ụwa ka ka mmadụ ga-esi mara onye lọrọ ya ụwa Anụ n'ụwa nke a jiri na onye nwụọ na ọ nọ n'eluigwe omeghị ihe nọ n'eluigwe nkịta ikwuru ihe a na mana eji ihe a convince anyị like ama m ka m ga-esi kọwaa ya ka sị na onye nwụọ ya agawa ọkụ mmụọ like abịa ndị ụka asa anyị na onye nwụọ ọ gawa eluigwe gawa ọkụ mmụọ maazị ama ya ahụ ewe eziokwu omeghị onye nwụrụ nọ n'eluigwe. Ya wụ enugwu a na-ekwudo okwu maọbụ ọkụ mmụọ a na-ekwu okwu ọ pụta na ọkụ mmụọ dị n'ụwa enigwe dị n'ụwa ọkụ mmụọ dị n'ụwa mgbe iji apụta fụ onye na-ata afụfụ ụtụtụ ọ na-atọfa kwa ụtụtụ ọ na-epe nkụ kwa ụtụtụ ọ na-atụ akpịrị ihe o ji egbu onwe ya ewuzi onye nọ n'ihe a na-eri pọtọpọtọ gburugburu onye ahụ anụ ọ nnukwu afọ ka ọ nọ n'ụwa ọ mgbe ọ nwụrụ ọ bụ ọgaranya ọ nnukwu afọ ka ọ bụ ikekwe ọ bụrụ ihe ndị ochie metere ma onye mmadụ mere ya ikekwe ọ bụrụ ihe nna nna ya metere iji ya ome onye Chukwu okike kere dije asị ha ka ọ bịa ma kpọtụ ihe ọjọọ gburu ihe ọjọọ na-edebe ndị mmadụ ikekwe ihe Chinna ya metere ọ bịazie n'ụwa ọ pụtara ọta afụfụ ya onye ga-etu ime na mmadụ ihe ọjọọ otu isi fụ nwa mmadụ Chukwu otu a na-ete nke gị otu isi mete nwa ka ije mete nwa mmadụ maka enigwe adịghị na ya enigwe dị ọsọ ọbara nwa Jesu Kristi nọ n'enigwe o mejighị onye nọ ma Pita ma Jọn ma ini ka a nichara ha n'ala Igbo enicha ha be nna ibe mkpa mụrụ mana a na ha nọgụchara n'eluigwe mee nke nọ n'enigwe na ọ nagoro n'eluigwe dịka ihe a na-akụziri anyị ihe dị na ya wụ o meghị onye nwụrụ nọ n'eluigwe ọ bụrụ na mmadụ nọ n'eluigwe nwụrụ n'ihe nna mmadụ ji ejije gbu nwa na ogbu ihe onye egbu ihe iji ebe a na-egbu ehi ọsọ ya bata n'ebe ahụ were zụọ ọkpa na-akpata ọnọdụ n'ebe ahụ oge ha narụbeghị nwụọ ọ nọ n'eluigwe si n'eluigwe rite o were ya maka nna ya nọkwa ebe ahụ ya gasị oyi ọ na-agụ ibejije ebe jebe iri onye egwu ka nne gị okelụtụrụ ya onye ahụ emere na ike ji eje ebe mmadụ nọrọ mmewe ike ji ị nọrọ mere ma jebu ebe a na-ebupụta ọgwọ na-emecha ya onye abụọ nwụrụ ya wụ ịma na ihe njụ gị maka ihe gbasatara iwu bifo anyị abanyezie na enugwe adịrọ maọbụ ọkụ mmụọ adịrọ iyi ụwa ka mmadụ ga-esi mara onye lọrọ mmadụ ụwa onye nọrọ mmadụ ụwa o mere ka ihe isi ji amụọ nwata agụọ ya akpa onye na-akpa ka ije ejebe dibịa na-agwa ụzọ gwaghị onye ka onye nọrọ nwa ịgbazi agụbara onye nọrọ nwa ha eje kene nkele ụwa nwa onye ọganihu ebido do nwa mana ọ bụrụ onye tara afụ n'ụwa mbụ onye ahụ ntakata afụ were nwụọ abịakwa mụọ nwa ụlọ onye abịachitekwara ụwa gịnị ka a ga-eme onwe ya ga-eme ka ụwa nke abụọ ya ka ọ hapụ ịta ụdịka afụfụ ahụ a na-asị gị na a na-ekwu iri okwu nwa m afụfụ ya taa n'ụwa mbụ wee na ije ha tazi ya n'ụwa a ga-ebiri ebibi ụwa ụbọchị a na-enyi onye ahụ a na-akwụ onye a ga-ebiri ebibi ụwa izu ahụ onye ahụ nwụrụ ọkpụ nwoke na ọkpụ nwaanyị abịa bielie ebibi nwa m ụwa ya pụtara ụwa ọzọ iji abịa ihe apụtakwụzi ya ije inike niile afụfụ ahụ ya atazi ya n'ụwa ya apụta ọgwụ a na-ebiri onye ahụ ya wụ okwu a na-adịrị maka ana m afụkwa abịa inyi mmadụ efụkwa ndị okenye nwaanyị okenye nwoke abịa na-asị ya nna otu anyị si nwụọ ọnwụ ị gakwa anwụ ike ahụ adịakwa ahụ ya wụ okwu a na-adị ọdụ nnukwu ile okwu ọnụ dị ile
okwu ọnụ ka Chukwu ji ike ụwa okwu ọnụ nkịtị anaghị agwọrọ ya ọgwụ okwu ọnụ iwere nwa ọnụ gị bụọ nwa gị ọnụ ihe ahụ bụrụ nwa gị ya eme onye eji esi nwa ka anyị na-eje eje bịa kwuo okwu ekwu na ekwukwo na ekwekwana na nwa gị mere ihe atụ ụgwa ya ikwu dị otu a na ọdụ okwu ọnụ dịkwela ya o ndị na-ekiri vidio ma ọ bụ na ịbụ nne na nna na-ekiri vidio ịnụ onye maazị kwuru maka ama m na ụmụaka ọgbara ọhụrụ kịta onye ọbụla na-eme isi ike maazị mago ọ bụ na nwa gị na-akpọsi gị iwe too much ejikwana ọnụ gị were bụọ ya ọnụ ejikwana ka amụkwa down ka hapụkwa ịwụ ọnụ anyị iburu nwatakịrị ahụ o mere gawazie o mere kama ị na-arịọ na-ekpe n'isi a ka o were hapụ ihe ọjọọ ahụ ọ na-eme oke maazị daalụ ihe nne ezigbo ada maazị